seburu ụwa n'ala ndị dị ndụ. Aga m aga n'ihu nke ose seburu ụwa n'ala ndị dị ndụ. Atụkwasara m gị obi ọbụla dị mgbe m kwuru si egwepịala m kpamkpam. Ọnwụ onye kwudosiri ike dị mma, ọ dị mma n'ebe dị nwenu nọdụ. Aga m aga nwodibo gị dị nwenu, nwodibo gị ka mbụ, ịtọhapụla m na mbụ. Aga m achụrụ gị aja ekele, aga m akpọku aha nke dị nwenu mbụ. Aga m aga nwanne ya nkwa nkwere dị nwenu, nkwa nkwere dị nwenu n'ihu ndị nke ya niile, n'ogige ụlọ nke dị nwenu, n'etiti gị ohu Jerusalem. Aga m aga It's Lord.